Chai, ana m otu nwanne anyị nwaanyị kpọ m na phone, sị m nwaanyị mba nọ m za. Ya sị m were okwu na ogbotere ya ụmụnne na enwekwa ihe m ga-agwa ya na m gwa ya. Ya sị m na ya alụọla di, na ya na di ya matara mgbe na-enweghị ihe ha nwere, ma di ya ma ya onwe ya na-enwe ihe ha nwere, na ha abụọ jikọrọ aka ọnụ chọwa ụzọ ha, chọtakwa n'ụzọ ha. Ya mụọra di ya ụmụ atọ, nwoke nwoke, ya amụhụ nwaanyị. Ruo mgbe o ruru ego abata, di ya na-eme emeta ego, ya nwa na-eme emeta ego, ego na-aza ha ụzọ abụọ. Ya gwa di ya na ụtọ ụmụaka na-ara ahụ before mara ụmụaka ugbo ahụ ga na-awụlite juo banye juo kwuo okwu mahadum. Di ya so of course. Ya gwa di ya na otu ego si abataga ya nwa aka, na ya ga like ịsupport ya, na ya achọghị ịhapụrụ ya na ihe gbasara ịrụ ụlọ naanị ya, na ya ga like ka ha pụọ n'ịkwụ ụgwọ ụlọ, nwee ike kpazie ego ha ga-eji azụ ụmụaka, zụọ ha to the highest level, na ka ha rụta ụlọ, ka ha chọọ ala, zụta ala, rụọ ụlọ ha fee na-atụtụkọ ya na-atụtụkọ ya, na ya ga-ekwu nga ya ha na ọ pụta plan, ka ya pụta plan, ka ejikọ aka ọnụ chọọ ala, zụọ ala, rụọ ụlọ. Di ya si chai, na ihe ka ya kwuru na ugbu a ka ya ma na nwoke chọwa nwaanyị, ya chọọ ke Chineke denwere. Di ya atụta elulu ebe a ga-azụta ala. Di ya gakwara n'okwu ala, 1.5 plot of land. Di ya hụ maka ya gaa okwu ya, ya ewepụta ego ya eji dọọ di ya azụ ala, wepụta akwụkwọ ya. Ihe ha rụrụ ya na ọwụ 5 bedroom bungalow ka ha rụrụ n'elu one plot of land, mee space tige ma ebe moto ha ga-apark or something, werezie the other half plot rụpụta ya ebe ha tiri ha ga-etige tenant ya arụ ebe ahụ, one bedroom flat na ihe ha rụ na that half plot of land. Rụọ ya ọsa asa, onye ọbụla, the whole rooms dị very very wide and okay. Ọ ya ka ha rụwa n'ụlọ onu ntara rufuo ya, mechaa everything, kwakpuo ọfọzi ka ebe ndị tenant ha ejirizie nwayọọ na-eme mmechapụtakwana ya, tizie ya tenant. Tenant ha tiri o nwoke onye Akwa Ibom. The man si na nwunye na ezinụlọ ya na ha nọ na village, na nwunye emega ezigbo business, ma ụmụ ya nọ ebe a ka ha na-agaga school, na ọ naanị ya ga-ebi ngana. Ha nwere ụlọ nye nwoke nọ nta. Nwoke ahụ anọrụghị 2 months n'ụlọ ya, ụmụ ya abụọ, two girls, na nwanyị mba nọ, not just ofu dị ka half caste, na ofu mara mma, mma mma, mma mma dị egwu, acha bababababa, very young and pretty. Chọrọ nwoke a nọtara, chọrọ nna ha bịa soro nna ha biri n'ụlọ nọtara. Ya elege nwoke, asụcha nwoke na ọmaka, nwoke ama na mma nwa dị egwu, na oyi ele ndị ụzọ ụlọ anyị na ọmana ya kọpụrụ ya, enweghị ihe ebu n'obi. After like 6 months or getting to one year, ụmụaka na nna ha nọ na that place, somebody akpọ ya na ọ gịnị ka die na half caste a, nwa tenant ya, mmege na itri dị otu a. Ya sị di ya, di ya kwa, ya sị yes, di lụrụ ya. Ya sị, ya sị mba, na di ya wụghị ụdịrị mmadụ ahụ, na ọ hụrụ ya ebe ahụ na ọ coincidence, na ihe a nọ tenant ya and again na ọ wụ obere nwa. The person asị okay, no problem. Abazie stage nke abaiziri, this girl jikecha ya ga-echere di ya na gate. Di ya drive halapụta ego once a na-egosi gate ya, nwaga na moto di ya drive buru ya pụọ. Ihe ndị a niile, information na-abịa. Ya jụwa di esi elee otu o si mee onwe ya ala o nwa mmanụ abata n'ime ekiti ya na ya abụọ. Di ya gwawa ya sị na ọ wee erite ọgbọlọ, erite egusi, na ebe ya egewe na ashịrị na nsogbu anọ, na ọ dị ha necessary ịhide anything. O ruo etu echi, this girl alọta, ya kpọketa jụwa ya, si ya nne ya sị na ọmakwa, mana ọ wee young girl, na-ele otu o shiri mee onwe ya ala o landlord ya, ya na landlord ya nwewe something, na ọ wee pretty girl, na o deserve hụ nwoke ji nwaanyị, na ọ makwa ọ dịka mmụọ mara na ọ hapụ onwe ya aka na a better person will come, na ọ hapụrụ di ya. Nga ka this lady nọ kpokpoko asụ asụ gị nụ ya n'ihu fio, na ya enweghị shame, na ya lechaa ya bịa ị confront ya, na why not ị confront di ya, na ya enweghị shame, na ya enweghị shame, na ya enye ya one good reason ya ga-eji ọwụhụ onye ya likere ka ya ga-agakwuru, ya ga-agakwuru onye ya likere, no matter ma onye ahụ ọlụọla nwaanyị ma ọ lụbeghị nwaanyị, and ka ya gwa ya na ọ nwakwala anwa kwụsị ya next time all this thing, ma ihe ya ga-eme n'ọnụ ya ga-akọchali ya. Nọ na-eli o ruhu 20 minutes, Di ya drive lọta, ya gwawa di ya sị na ọ n'ihi ya ka nwa obere nwa jiri mma ya asụ n'ihu, nwa ya asụ dịka onye ekpenta. Di ya lapụrụ ya akalanya gị otu otu ihe na omebe mbụ. Di ya mma ya udu akalanya abụọ, gwa ya na ya ga-abịa lawa village, ga nọrọ na ya ahụna na ya atọ na ọ natu mapol bu egbe tụda ya n'ụkwụ na eti isi ugbu ọgba ya. Di ihe di ya na-agwa ya that day ka na o cheta na ya na-ele gba ya nkịtị, ya ekwukwe ha okwu. Akalanya abụọ ahụ ọ mara na asụ anwa ha na mara ya nọrọ nga akpọwa ada nne di ya ma diọkpara nne di ya kpọọ oke onye ka ya kpere ya kọrọ ya ihe ya gabigara. Ihe diọkpara nne nne diọkpara di ya gwara ya wụ na ya efiliri na ya hijackere nwanne ya nwoke were denwere onwe, na ọ naghị ekwe ka nwanne ya nwoke sendịara ha ego mgbe niile, anaghị ego ji ma ha dị busy apịago ụlọ na ọ rụchana n'ụlọ ugbu a, ọwụzi nọ n'ụlọ ahụ na peacefully. Ya just ihe o kwuru, Chukwu emebere ya recordụta call ahụ, call ya na ya abụ, because call ha niile ya recordụrụ, ya recordụta that one, kpọọ nne di ya na phone si elekwekwe ihe nwa ya mere na otu o si emege. Nne di ya gwawa ya ihe ha nwawa ụlọ na ọwa ụlọ ha arụkwala n'ụlọ lakpuru n'ime na ọwụ n'ụlọ onu ntara ka a bịara maga ya asụ n'ihu, na o were na ya mara na ihe onye metere na ọ na-anọdụ n'elu ya. Ya recordụta that one, gba nkịtị. Na ya nọzi one day, ụkwụ ya ka aka nri epulu na-epulu epulu, na-eme ka ihe na-akwụkwọ akwụkwọ na-akwụ ya ma na-egbu ya. Somebody agwa ya na ihe o megara like this, lekwe ka ụkwụ na ya kwashi ya na ihe akwa poison, ọ zọrọla poison. Na ya eshi nga ahụ obi chọọ wee ya ma ọ wụghị ya onye a mere datin ga na-emerekwa ya na-aga ụkwụ ahụ a na-ekwezighị iji aga ije. Ya na-arịọ di ebuga n'ebe a ga ọwụ n'ụlọ ọgwụ ọ native. Di ya si eme ya nwụọ na ọ dị ya too much, na ọ ọchị ya nọrọ ngala nwụọ, na ọkwa na ọ chọrọ iwe onwe ya dị eburu onwe ebula village ka ụmụnne enwe ike nyere ya aka. Ya gwa di ya na ihe o kwuru wụ eziokwu, na ya nọ na ihe o kwuru. Ya kpakakpara ụmụ ya atọ buo akpa laa, na ya nọzi na village. Ihe information ọzọ ya enwetaghị na di ya na that half caste the girl bizi n'ụlọ, na ha lakpuruziele na nlakpuru. Chukwu emebere treatment ya gaga ma gịnị, ụkwụ ahụ adị ya mma, ma chọọchị ma gịnị na enye hụ space e give up. Chineke na-azakwana ya, restore health ya. Ya nụrụzie n'Owerri na ebe a ka ya hayere ụlọ, birizie with ụmụ ya, bidokwe business ya na-eme. Chukwu na-azakwuo ya n'Owerri ebe a kara ka ọ zara ebe ha bi mbụ. Ya sị mba, na ụlọ na ya na di ya rụrụkwa ka ọ gharịpụla ya. Ya zụọ ala n'Owerri, rụọ ya ụlọ, pịa ya ezigbote ụlọ. Na nwaanyị mba nọ nza na ihe niile nọ mege mgbe nwa ya kenta nọ 10 years. From that day eshi ya hapụrụ di ya gba ọsọ ndụ, kpọrọ ụmụ ya gbaa na enweghị echi. Di ya kpere na phone sọ ụmụaka agagakwa school, ụmụaka erigekweri na ele otu ihe si ama na ejige na onweghị eshi o mere ka ọ laa. Onwekwe na eshi ọ kpọrọ ya si ya na ele otu ya arụ na o meghị. Ugbu a now na ọrụ 19 years, na the next news ya na-enweta na di ya na ọrịa wala na ọrịa ga na ọrịa ọrịa ga. Ndị neighbour ha na-akpọ ya, a na-akpọ ndị ka na-akpọ na-agwa ya na nwa mmụọ alakwuru nne di ya, na di ya na nwa mmụọ bisi. A na-akpọ ya, akpọ ya, akpọ. After 9 years ha ebido kpọwa ya na arụkwa otu ọrụ di ya na di ya na otu ọrụ na ọ bazugowe onwe ya ahụ na ihe ọrịa ga na ọ nwụkwala anwụọ n'ụkwụ ya abụọ azachana. Ya sị na nsogbu anụghị, na ya nọrọ nke ọma, ya na nwa mmụọ na ha nọrọ nke ọma. Na information ọzọ e nwetara wụ na di ya erela ụlọ ha anọ ntara, nwa mmụọ erurula ya ere ụlọ ha anọ ntara o ji agwọ onwe ya ọrịa, na di ya na o gbotoro n'ụlọ ọgwụ ugbu a, na nwa mmụọ erela ụlọ, ego eretere n'ụlọ, na di ya nọ n'ụlọ ọgwụ, nwa mmụọ eburula ego gbalaga. Ya sịrị ili na ahụhụ ya weta o shirila ya nọkwara onwe ya. Ọ ya ka ya nọ, nne di ya kpoo ya after like 6 months na ya anọkwala na di ya arụ ọtọ ọrịa. Ya na-ajụkwa ese di ya, ya jụwa nne di ya sọrọ ka ara ndị agadi nwaanyị gbaga na ihe a. First day ya na-ekwu okwu n'iwe, ya jụwa nne di ya sọrọ ka ara agadi nwaanyị gbaga, na ọ bụrụ na ara agadi nwaanyị gbaga, na ya gwa diọkpara ya ka a kpọga ya na psych, ya denwe ya ebe na-edenwe ndị agadi nwaanyị ara na-agba. Na ọ gwụla ihe ya gwara nne di ya. Ya agbanyụọ phone. After some days, nne di ya kpeghachi ahịa sị na ihe ọwụ nwunye nwe, na ihe ya wụ nwunye nwe, na ya agaghị ewere ya iwe kpakakarịrị, na ya asị ka ya gwa ya na ụzọ ọbụla ya na ụmụ ya si emejọ ya, na ya gbaghara, na ya biko ekwekwele nwa ya nwoke nwụnahụ ya. Ya jụwa nne di ya si kemgbe 9 years nwa m nwa ya nwoke kpọlatara n'ụlọ ya na ya abụọ ji ego ha ụlọ ya supportụrụ ya, ego ya nọ n'ụlọ ahụ, ma ego ya nọ n'ụlọ ahụ ọwụ ma nke 60%, ya ga-akpọrọ nwa mmụọ tenant. Ha Ha kpọtara n'ụlọ di ya, kpụrụ nwa m kpọpụta nwa m eme ya nshi. Ọkwa ya kpochara ha na ọnwụ na ha chefuole na ya recordụchara call ha na ọ nọ na phone ya, na ya jiri cha mgbe niile ya kpọrọ ha, gwa ha ihe ya gabigara, na ya nụrụ ihe ha kwuru. Ya eburu onwe ya gba ọsọ ndụ, zọga onwe ya ndụ. Nshi ndị Akwa Ibom kpọrọ ya nwatakịrị tenant bi n'ụlọ ya, because gịnị? Di ya kpụga ya alakpuga, e were ọgwụ na-achị ịkpụgbu ya, ya gba ọsọ ndụ. Na kemgbe 9 years ahụ ya ekwere gba ọsọ ndụ na ma ya ma ụmụ ya ha jụọla ma nwa ya na ugbu ọsọ ekwekwala ka ya nwụ. Ọ jụọla ote ha shi erigeri, ma ụmụ ya mụrụ ya ọmọte ha shi erigeri, ọmọte ha shi survive, ka ihe o ji rute ya n'aka. Ọ na-asị ekwekwala ka nwa ka ya nwụ na ke ya mụrụ nga na ọwa ọwụghị ụmụ, ọ bụ nna ụmụaka ya na ha nọ nga ugbu a, na ọ maghị otu ụmụaka si agaga school, ọmaghị otu ha si erigeri, na ọ jụbeghị dosele otu ha rụ. Ọ na-agwazi ya after 9 years ọ kwapụrụ ya n'ahụhụ ya because of nwa m ewerela ụlọ ya na ya bụ ọrụ ree o ji aga igwu ya ọrịa, buru ego gbalaga. Ọ gwawazie na ekwekwala nwa ya nwụ, kwiche nwa na ka ya oshinike eshenyu ya, ọ nyụrụ ya n'ụdị ọ nwụrụ otu ochie mụ ka na-awụ otu echiri mụ ndị ka ya na ha nọdị. Ya gbanyụọ nwaanyị a phone na ntị. Only one week ka ya nọrọ n'ụlọ ya, nwa onye ma onye ebe ha si nweta house address ya. Lekwe taxi agba egbo horn, nwa ya nwoke dị ọkpara ga-emeghe gate ha na drive ma jụwa sọ onye anya onye bara n'ime moto. Lekwe ya wụ nna ya na n'azụ seat, ụkwụ azacha, ewere akwa kpuo ya. Driver na onye nọ n'ihu moto wụrụ diọkpara nwanne die na ha sị ka ha ebute ya die, na as long as the marriage na-egbuwabe, na ọ ka dị married to die, na ọ wụ responsibility ilekọta die, na ọ ihe ha ji sị ha ebutere na Muhammed ga-agakwute mountain, mountain ga-egbejere agakwuru Muhammed. Ha eburu nwanne ha nwoke nụtara butue nkwado di ebutue ya, na-ele di ya na-acha mmiri mmiri, si ya biko na ya gbaghara ya. Sị di ya na nsogbu anọ, ọ bụrụ na ọ marriage ka eji anwụ nwa ya isi na ihe a, na ọ gaghị awụ ọkụ na otu ọ dị ndụ, na ya chọziri mgbasa, na ya chọrọ ka e end ya marriage. Gwa nwa ya nwoke ya zi ya sị agaghị achọtara ya taxi, kpọta ya ngala ugbu a, ngala ugbu a. Nwa ya nwoke akpọpụ gaga kpọta taxi, ya eti apara ha epaga ya n'azụ moto, buga ya na village ha. Rutezie nga, tiwe ha olu aka pipa agbakọlata. Ya na-ajụ ndị mmadụ na ọnọdụ nọ ya nọ, ya kwesịrị ịnọ ya. Kọwara ndị mmadụ na ụlọ ya na di ya rụrụ, iwe nne di ya na ụmụnne ewu na ha enwetaghị ụlọ ha rụrụ were chịa ha n'aka, anaghị ego ha sa na-enye gị because of ha rụrụ ụlọ, na ọ ya kpatara mgbe ihe chọrọ imebi ya betere ha akwa. Ihe ha gwara ya wụ na akwa ụlọ ka ya bịara arụ, na ya elekwa ụlọ nwa na ụlọ nụ nta erele ya kemgbe 9 years. This man ajụ ya na ụmụ ya ụlọ rie ji ego ịrụ ka di ya chụpụrụ ya, kpọrọ tenant edewere n'ụlọ, kpokpuru nwa mmụọ ugbu a na nwa mmụọ amechaa na ya were ụlọ nụ ntara ree, mapụta ya, ha etinye na moto butezie n'ụlọ ka ya rụrụ for 9 years. Ọ jụghị esote ya na ụmụ ya si eme ga erigeri. Nwanne ya nwoke butere n'ụlọ na-agwa ya that na as long as ya na marriage na ọ by force, lekwe ya na ọ ka dị ndụ nna na ya kpọrọ ụmụnne ha bịa nara ha ihe ha kwụrụ n'isi ya, hapụga ha nga baa ha moto weligeme ya ala nlarụ ya na-alarụ na mgbede. Lekwe ihe nne di ya ebere bịa ebe na ha agaghị divorce ya, na enweghị ebe ha na ya gbaghara ha na nwaanyị mba nọ na ọwa ebe a na ugbu a, na ya ga-esi ebe a na-esendịrị ha ego, mana ọ bụrụ na ibute n'ụlọ ahụ ya rụrụ, na ya ga ọ gaa na ebe ahụ ya na-ele ya ọrịa. The last condition ya nyere ha, sịkwa na ọwụ ha ọta ahụ na ọ ga-anọrịrị n'ụlọ elu, ha bịa were ihe ya kwụrụ n'isi ya. Onye ihu a na-arịọ till now na nwaanyị mba na m juderele ndị mmadụ na ya ya emekpuru ala, na m juderele ya mba ụwa na decision na ya tekere na ọwa arụ na anyị gwadele ya okwu ka ya nwanne ya ụmụnne m ọhịa ọsọ m bịa gbotere ọnụ.